Kwere mo jibia, mo ba ise mkpọrọ. Ma nwere ati Igbo na mụzọ mgbọ. Omenala ọ ga-adị ofu obi mela rieri mela ṅụọnụ domela tụtụ mmanụ tata wa afọ wala asị mala anyị zụtara okwu anyị ala ga-erisi anyị ọ ga-erisi anyị n'agaghị aka anyị ga-adị ndụ ọzọ ụmụ asọ anyị asị tata wa afọ ga mara anyị na mma nkwa mara anyị na mma eke mara anyị na mma oria mara anyị na mma anyị na ndị so na-anọ ndị mbụ na ndị egede ihe anyị bịara tata ọ na-eju anya ihe ọ bụ ihe anyị na-ekwe ihe ọkwụ nata bụrụ mgbe a sị m ebu n'obi anyị ji bịa ọgbakọ n'ụbọchị nke taa ọ ga-abịa na mmezu ma nwoke ma nwaanyị bịara n'ebe a mgbe ọ ga-alụ agba aka ala n'ihi na ọ na-adị mma gị bịa n'ihu ndị nna gị mgbe na ala gị were ofu ihe laa mụta ihe laa gawa mewekwana ya amara ebe ị nọ a sị m omenala wụsọ ntụrụ isiokwu adị nọkwana n'omenala ebe ọ gwụrụ ị nọ n'omenala mmiri kụrụ ya nọ n'ime gị a gafere ụzọ mụ na ahụ kwụsị onye agwa onye omenala ike ọnụ udo ga-acha ya n'ụbọchị nketa na chukwu eluigwe pịa ụwa tata bụ afọ wala onye ga n'ime ofu anyị taa nwere eze mmụọ ọjị eze bi eze n'aka ọnọdụ omenala ọ ga-adị obi onye ala nwanne ya omenala ọkwọji agara eze mmụọ aka kasa kpacha ọkwara ndị mmụọ eke ntị ochie dibịa pazọ ọjị na-elewechanya ndị mmụọ aka ọ maka ụmụala ebe anọ biko ekekeligwe kewachi ndị nna ndị gboo ọgụ mana ndị kere mmadụ a sị na mma anyị tụta dị mbụ na ya mma anyị nkwọ ya mma anyị na-eke ya mma anyị n'orie biko a sị aka tụtụrụ ya nzọ dịkwa n'ịtụ unyi ha si bi n'iko wo nke ndị ụmụnala bi eme ụbọchị nke ta gara ụtọ ebe ọ nwata kwenekwara ya ka ma nne ya na nne na bi n'iko ma nna anyị nzọ nwa nke ndarogo onwe n'uye ma nna anyị nzọ ihe dụma bi eme ma asụmafịa anyị ma biznes ihe rule tinye na ọmụmụ ma gịnị ihe gozu ahụ oke ndị aka alụ nwaanyị ma wee ụjọ atụrụ nwaanyị ndị chọrọ ụlọ emi ya wepụsa ụlọ bi n'iko nso bụ ihe ọma a sị kasị tụlere nza dịkwa mma ike onyinye nzọ si ya nọ n'ala ntụsị gbaa ya gburugburu bekee bụsa gị ya dị ọcha onye mụrụ ji dị ọcha akwele nkira ọnwa odo a sị ndị omenala odo pụrụ anyị ihe ọjọọ tụsị anyị nke ọma ọgbandụ ihe omenala na-azụ ọbara biko ejala itogo bi n'iko lekwa na enwe odo makwa ya bịara njem ọdụ epe a nọrọ oge izu biko onye Igbo jide ebube ihe chọrọ dije ebube ihe ala Biafra dum jide ebube steeti ọhụrụ na iso dị na ihe ojide ebube be na nwere odo taa na odo taa bụ n'afọ ihe aṅụọ mmiri eme bi n'ikowo a sị m ọfụ karịka ibọrị ngobere ya a sị m amara gị ọdụ ya ma amata ọdụ ya dewo n'ugbo chukwu okike obiọma ọnwa ọjị ọjọọ bụ ọtụtụ afọ ambịa wari a sị bi n'iko ọ bụ ide mara edom dị nrọ ọjị a sị go Yoruba akụna
awụsa tata ndị Igbo jara sekele nwere ka ndị chi anyị biko rịọ na anụ amara gbalekwa inde bụ ndị iche ma Chukwu ka bịa ma bifo abịa ka bifo ha ka bịa ka ihe mara bụ mkpa anyị a sị wee na jewụsa ogologo ndụ ọmụmụ arụ isi ike ekụnụba biko ojali Togo a sị mere mama oke ala ya nwela ji meju ya ngaji jakwu ha na anyị ejali Togo inji ọgwụ nje ihe akwụ ya akwụ a mbara oge isi mmezi anyị mezi oge ọnwa biko a sịkwa bi n'iko ndị Togo ile nle ha na-ata ọjị ihe kwu ndị bi mmụọ dị mgbe Chukwu Togo ji akụ ike na-ata ọjị mmụọ Biafra bụ ata ọjị mmụọ Igbo ata ọjị mmụọ Echi ọbịa ata ọjị mmụọ Ucheku ọbịa ata ọjị mmụọ ala ụmụ ihe biko ebe ọjị ngara na mgbe ọbịa tabịa ata ọjị a sị bi n'iko ọjị ọnwa bụ ọjị udo eji were ọjị dị nwata ụjọ anị nna nne ya sị mụ babịrị gịrị mụ babịrị anyị mma ndị chi ya echewo ndị chi o nwere ndị chi chekọma bi nikole na nwenye ọjị esi ma aka enye ọjị ọnwa gaghị ekwe enye ọjị ewere n'egwu enye ndị ọjọọ ebe anụ ahụ ekwe iro je ewere wesa iro ma ekwere ndị ọjọọ ebe anụ gaghị ekwe obi ọjị bụ ụmụ nta mụ dịrị eze obi wejọrọ njọ ya ekwere ebe anụ a sị bi nikowo ọ dịghị nke anyị tụwo nke abalị kwere niile nke ha bịa enwere onye ọjị tara efe ihe atara orie ihe atara afọ na Chukwu na aja Chukwu
Omenala ọ ga-adị ofu obi onye ahụ na nwanne ya onye ahụ na nwanne ya onye ahụ ta aka ya echi onye ahụ ta aka ya echi omenala ụmụ ụfọdụ omenala ala Igbo Togo asụ ụfọdụ mbụ na-ese mmụọ gụrụ ọfọma ọ bịa na mmezu ụfọdụ ndị omenala gụrụ ma dị n'ala Igbo ibe dị nwata Igbo nọ gụọ ọfọ taa dị bụ na ọfọma ọ bịa na mmezu ya gụọ ka ọjọọ dị ala isi ịgụsa ndị ese ọmụma bụ ihe anyị ekpe ha sị ndị omenala baga anyị mma dị n'iko ọfọ gara gị bela ngọbere ya asụ onye ọbụla jehova abụla dowe echi ya asụ n'oge dị na-eke lee n'oge lee n'afọ na-atụkụ n'aja ala anyị agụọla ọjị taa anyị akpọla ndị anyị ji ndị nọrọ anyị na mmụọ ndị ji ọbara ha dị ndụ anyị kwere na ha zara anyị aza anụ makwa asịsọ ọfọ niile agọrọ n'ụtụtụ a ma nke agọ na ụlọ anyị ma nke agaghị agba agọ ka ọfọ siri ibe ya ree orere anyị na-eke orere anyị n'orie orere anyị n'afọ lekwado anyị na-akwọ otu a ka ọ ga-adị biko tupu a gara ihu emere okwu ndụmọdụ onwe ndị ọhụrụ nọ n'etiti anyị ma ndị chọrọ ime rejista omenala biko anyị ga-anara okwu ndụmọdụ na nkenke biko anyị ga-okwu ndị nna anyị okwu anyị ji aga biko anyị ga-eji ohere anyị omenala biko ndị kwesịrị inye anyị okwu ndụmọdụ mee ya bụ okwuruọra anyị bụ eze David Ameke Ogbuopi bụ Okoreze biko anyị abaghị tuwe ntụrụ nke nkewe wee titụrụ anyị ọnụrụ okwu ka o mee agbamume nke taa ndị chifu a n'ebe a ga-enye anyị okwu agbamume eri ọbụla metụrụ gị n'obi itinye etu ọnụ jos na nkenke emeghe anara gị aka chịkọ omenala anyị bido n'okwuruọra anyị bụ eze Ameke omenala ofu obi Igbo mma mmanụ wo biko Eze Ameke Okrafọ Okwuruọra anyị na-ekwu okwu ihe gbasara omenala Igbo ọ bụ omenala ndị Hausa ọ bụ omenala ndị Yoruba ọ bụ omenala Igbo ka a na-ekwu okwu ya omenala Igbo anyị na-ekwu okwu ya bụ omenala ụzọ eziokwu na ndụ maka ihe dị na omenala Igbo bụ eziokwu ihe dịkwa na omenala Igbo bụkwa ọnwụ dịkwa ya nke ọ bụla ị chọrọ ọ dị na omenala Igbo bata ọ kara anyị mma na a gara n'eziokwu dịka ndị nna ji tọọ ntọala omenala Igbo ọ ya na-eme ihe gbasara omenala mgbe ọbụla ị sọlụrụ nso omenala onwe ebe ị ga-aga kpepụta ya onwe ebe anapụta gị ma ọ bụkwa imere otu o kwesịrị ka ọ bụrụ ọ dịrị bata ọ na-eji m anya n'ihe na-eme n'oge a na ga-apụta ọnwa afọ Igbo onye jụrụ si ya wụ onye omenala onye jụrụ si ya wụ omenala ma ewu na omenala ewu na omenelu n'ihi na ọ bụ omenala a emere ihe ji mụọ gị amụrụ gị na omenala nna gị bụ omenala nne gị bụ omenala amama ka ị ga-esi bịazie ga-ewerezie chi ndị ọzọ ihe ndị ọzọ na-efe ihe ndị ọzọ kwenyere ga-ewere ya kwenyere na ọ bụ ihe ndị nna gị kwenyere ọ dị otu a ọ ya kpatakwanụ ọnwụ ike eji edere n'ihi na nnupụ isi anyị dị n'omenala omenala anyị na-eme bụ oyi ntọala ndị nna anyị tọrọ anyị dowere anyị maka ọ na-abụ mmadụ pụta ya hụ ebe nna ya wuru ụlọ ma o wuchaghị ụlọ ahụ ọ ga-akụta ụlọ ahụ ọ ga-ewu ụlọ ahụ wụtọpụ ya na maka ọ bụ foundation nna ya lere ọ dị ihe dị n'omenala taa gaa n'iru ị na-agụ ka bụ onye Igbo ihe ọbụla ị na-eme mara na Igbo onye omenala ndị ụmụnna so n'omenala ndị ụmụnne so n'omenala enwere ike ihu onye ji nzute gasị ya ndị omenala ga-esekwa ya osise bete mgbe anyị dị na ụmụaka mgbe anyị dịrị obere ọ na-agwa ahụ mmụọ nwatakịrị ọhụrụ ọ bụ nzụ ka a na-ete ya ọ bụ masị ọ bụ nzụ ihe a na-ete ya anyị nzụ a na-eme ete ya azụ ahụ ajụọ ya oyi onwe ike ohi ụra
ma ahụ juru oyi that means ezumezu mmụọ o ji lọta ụwa nabatara ya ihe anabakasị ahụ ewepụrụ ya bete hụzie onye tere nzụ na aka n'ụzọ asụsụ ọ bụ onye omenala nzụ bụ ihe ọjọọ beta hụzie onye tere pawuda akakwa value karịa nzụ ndị nna ji mee omenala so ndụmọdụ m na-enye ndị Igbo ebe ọbụla ị nọ ọ bụrụ nwanne gị nọ n'omenala ọ bụrụ ikwu gị nọ n'omenala ma nwoke ma nwaanyị akpọrọla ya ihe ọ na-eme bụ ọka ọ dị mma anọkwa maka n'isi gị omenala ọmụma bụ Okorie Eze Ogbonne nwa m nọ n'Abia steeti ibe n'ime Abia steeti abụ m onye ihe chi ọwa gaji na Chukwu lokal gọọmenti aha m bụ Okorie Eze Ogbonne Ogbuopi abụ m onye omenala and obi dị m ụtọ asị m nkọwa ihe gbasara maka omenala taa bụ afọ and for that afọ bụ ala ihe na-eme ndị Igbo ka ha bata taa bụ omenala anyị bụ omenala anyị chi anyị bụ chi anyị chi ndị ọzọ bụ chi ndị ọzọ a ga-ahapụ omenala ga mee omenelu na-akọwara ndị Igbo taa bụ n'afọ na nwoke ọbụla bụ onye Igbo nwaanyị ọbụla bụ onye Igbo mata na ya bụ onye omenala ebe sọ gị mbara gawa ka ịgbachakwa gabatakwa n'ala ifechakwara elu gị ga-ebutakwa n'ala gabata na ibe onye omenala na-akọwara ndị Igbo date omenala anyị bụ ọkpụkpụ nna tọhọrọ nwa ya ihe dị adị ọkpụkpụ na atọhọrọ nwa ya sị n'ebe anyị a sị na nne ewu na-ebie nwa ya na-ele ya bụrụ ka bụrụ ilu ana m akọrọ nwoke ọbụla bụ nwoke ọbụla nwaanyị ọbụla bụ onye Igbo mata na ya bụ omenala bụ ihe anyị ọ na-adị m datụ hụ sọm ndị Igbo anyị ịmụ nwa gị gụọ nwa gị aha ibi akpọ aha nwa gị dị mọlụ n'ime ahịa mọlụ ebe ọbụla ndị Igbo gbakọrọ agaghị ama nwa gị agaghị ama onye Igbo agaghị ama onye Amerịka agaghị ama onye sara ọbụ abụ aha ya ga-echi oyi nakọrọ Igbo na-adị mma ka ịmụọ nwa gị gụtụ ya aha Igbo nke ọ bụ nke esi a na-ama ihe ama ịhụla nwaanyị nọ n'ime ya na ya nwe otu nwa gị si gaghị ụzọ nwaanyị bụ nwa onye ịza gịnị ọsị ya aka alụ ya za Okorie mgbe ọ kpọrọ aha ahụ onye bụrụ onye Igbo ibini ọbakpa uru ịjụgo nwata onye Igbo ị ga-amata na nwata bụ onye Igbo but mebe agụ nwata forgiveness amala m forgiveness amala m osoro efa ndị Awụsa so osoro efa ndị amamdo so mgbe ị gụrụ nwata gị na-agụ nwata aha asị onye Igbo ebo nwoke Igbo nwaanyị Igbo ebo tinye etu aha Igbo ọ ga-eya ga ya nwe otu nwata si mee enyi mistake ịhụla ụmụaka na-akacha skuul o nwere otu nwata ochere n'ụzọ abụ ụzọ na ọzọ skuul ọ gafe ebe ọzọ ahụ nwata achụkwana ya ka onye bọsị abụ nwata Igbo aha gị kwanụ ya kpọọ aha ya ọ baghị uru ịjụkwa ajụ ọ bụ achọwazi ndị Igbo so ihe chime ndị Igbo ga mata taa na omenala anyị dị mma omenala ofu obi ụtụtụ ọma omenala ọ ga-adị ofu obi amụ abụ Kalu Emeka nwa amụrụ na ala Abam dịkwana na Imo na Abia steeti ụbọchị taa anyị na-ekwu ihe gbasara omenala Igbo nsịkwanụ ka m were ohere a tinye ọnụ na mkpa ọ dị dịka onye Igbo ịlaghachita na omenala Igbo maka na m na-ekwu ya ekwusi ike o nweghị ihe ị ga-eme n'ụwa a dịka onye Igbo ma ị gọnarịa ma iwepụ onwe gị na omenala Igbo maka na dịka onye Igbo ewu ịbụ onye omenala dịkwanụ n'ala Igbo m na-ekwu ya na-agwasị ya ndị mmadụ ike sị na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịnọ ime ihe ndị nna ya mere maka na kemgbe m pụtara n'ụwa ahụla m ihe niile dị iche iche otu ndị ọcha si eme nke ha otu ndị India si eme nke ha m hụkwa na ndị a niile bi n'ụwa gbaa gburugburu nwere ka ha si eme gịnwa bụzi onye Igbo gị sizie na nke ga adịghịzi gị mma na o nweziri ihe ọzọ ị chọrọ ịbịa mewe
ọ ya wụ na ịpụla na mgbaramọgwụ ahụ ndị nna gị dosara gị. Maka gịnị? A na-eme ajụọ nwata aha ya, ịkpọghala aha ya n'ebe esi pụta, ịnị dịkwa ka ajụ onye wụ nna ya. Ịkpọghala aha gị dịka onye Igbo, kpọghala aha gị, kpọọ aha nna gị, asị oke gawa ebe a, lekwa ebe ị ga-enweta ndị na-azụ ụdị aha. Ama m na ka esi eme ya n'ala Igbo. M na-agwa ndị Igbo si unu biko, ebe ọbụla gị onye Igbo nọ, oge eruola anyị ga-eji aga ewekwara ihe ahụ ndị nna anyị dosara anyị. Maka na ndị ọcha gburu anyị ezigbo ụta nke a na-akpọ wayo. Ihe ha mere anyị dị egwu. M na-arịọ ndị Igbo n'ụwa niile si unu biko na ihe awa ọkpụkpụ nna tafọrọ nwa ya, na oge erukwala na mgbe anyị ga-eji emekwa ka ọfọ anyị dị egwu, mgbe anyị ga-eji mekwa ka ihe ahụ anyị ji wuru Igbo, mgbe anyị ga-ejikwa akpọlite echicha mmụọ ahụ niile anyị ji dị ebube. Maka na o nwere ihe ndị Igbo ji mee ndị ọcha, ha mara na anyị pụrụ iche n'ụwa niile. Jụọ ndị ahụ mere ndị lụrụ ọgụ nke a kpọrọ ekumekwu wọọ, ndị ọcha ahụ lụrụ ya, ha agwaghị na ndị Igbo na onwe ihe ndị ahụ, ha agwaghị na ndị ahụ ndị dị iche n'ụwa. So ihe m na-ayọtụ ndị Igbo ibe m bụ na oge eruola anyị ga-eji alaghachi ma mee ihe ndị nna anyị mere, ka anyị nwekwa ike dị ebube ka ndị nna anyị si dị ebube. Omee. Biko eji m ohere a na-ekele Chifu Eze Ameke Ogbuefi, na-ekele Chifu Okoreze Ogbuobi, na-ekelekwa Chifu Kalegbuta Odeakwụkwọ n'okwu ha gwara anyị tata bụ afọ ala ndị ichie ndị eziokwu ndị anyị na-akpọ n'omenala. Unu lee anya n'ihe ha rụtụgasịrị aka ihe gbasara anyị nwa bụ ndị Igbo, na o nwere ihe ejiri mara anyị. O nwere chi ndị nna nna anyị ha fere, o nwere chi ha gọrọ ọjị, o nwere chi ha kpọrọ ya dịrị ha na mma, abịa itinye ndụ aka kaa nka. Ele ya n'ụwa niile taa, ndị ọbụla na-eme omenala. Ndị China na-eme omenala, ndị India na-eme omenala, ibiri ndị ọcha wetara anyị Christianity na-eme omenala ha. Ha tọnụziri omenala ha n'okpukpere nke a kpọrọ Christianity. Ha chọkwa igbu ewu ha egbu ewu, ha chọkwa igbu ebu egbu ebu, chụkwa aja, gbukwa ihe ọbụla a na-egbu, chụọ aja. Mana anyị abụ nwaanyị bụ ndị Igbo gazi na-eme ihere ime ihe dịrị anyị. Biko ọ bụrụ na o nwere ihere na-eme ihe gbasara omenala Igbo, mara na onye ọbụla mụrụ n'ala Igbo bụ onye omenala. Ma ị chọrọ ya ma ị chọrọ ya, ma ị kọnfesịrị omenala ma ị kọnfesịrị ya, ịbụ onye omenala. A tụrụ ime gị site n'omenala, mụkwa gị n'omenala, bie gị ugwu n'omenala ma ị bụrụ nwoke. Ma omenala dị n'ala Igbo bụ aga aha. Ihe niile erukwe mgbe mmadụ ga-anwụ n'ụwa egwukwu ini, ihe niile a bụ omenala. Nri ị na-erikwa n'ụwa from the day a mụrụ gị bụkwa omenala. Agaghị amụ gị nyewe gị ihe na o nwebeghị ihe eriri ya, mana eme ya like that onye ahụ ga-anwụ. A ga-enyekwa gị ihe a dịbụ enye ndị ọzọ. Onwekwa ọrịa adịra gị, etiritikwa gị ka esi tiritie ndị ọzọ. So a na-ayọ ụmụnne anyị ndị Igbo ebe niile ha nọ n'ụwa niile gbaa gburugburu, unu esozi na-eso eme omenala. Maka na anyị ma ụmụnne anyị ndị niile bụ ndị Igbo na-eme omenala. Ụfọdụ na-eme n'ime rumu ha, ụfọdụ na-eme ebe sọsọ ha nọ, ụfọdụ ikwukwu okwu ha sị gị na ha bụ ndị omenala. Si ezozi na ezo, omenala bụrụ ihe a na-ezoro ezo. Onye ọbụla dị proud, and onye ọbụla bụ onye Igbo bụ onye omenala. So ebe isiokwu anyị gbatụrụ ụkwụ taa na-ayọ ndị Igbo anyị n'ebe ọbụla anyị nọ. Okwu anyị gwara unu taa ka unu nabata ya, mara na unu bụ ndị omenala. Ma ikwetere ma ikweteghị, ịmụọ nwa kpaa ya aha Igbo. My brother sị na aha na-azụta forgiveness. Ndị Igbo amara anyị ka ndị na-arịa mgbaghara, because nwere ihe anyị mejọrọ. Abịa Baịbụl sị na since amụrụ gị n'ime mmehie, walụ nna gị kwụrụ ụgwọ isi nne gị lụọ nne gị, amụzie gị n'ime mmehie, amara m ebe mmehie ahụ si. So biko ịmụkwanụ nwa gụọ ya forgiveness, ka ezi mgbe a ga-agbaghara ya, because ọ ga-azagide aha ahụ nwụọ. Ọ zara forgiveness, that means onwebe mgbaghara n'ụwa ọ bịara ruo mgbe ọ ga-anwụ. So Ogbuobi kwuru okwu forgiveness n'ahịa na-agbata ụmụ anyị, ka onye ọbụla mara ọ na-agụ nwa ya maka ike dị n'aha. Omenala ofu obi ezisara ozi a, dịpụ ọkwa ebe na-anọ, gbaa mbọ jisie ike ziwakwa ozi a
ozi a garuo ebe o kwesịrị ịgarụ maka ozi a ma o rube ebe o kwesịrị iru ọ bụ na anyị ejichapụ ozi anyị mana ọ ga-eru ebe o kwesịrị iru. biko onye na omenala gekwa na eti o gịnị na omenala mekọ omenala nọ n'ime gị ịpụọ n'ụzọ ma ịfụ gị pịọ ije maka n'igbo omenala ilezi efu ndị chusi ha na-eme ha bụ atụrụ dati ya wepọn epron ịgba buletproof ịgba ha egbo n'abalị ọkwa eziokwu ịhụ ndị dịkwa laif ha na-ekisi ekechisi ya na chidi achịla ya n'azụ ha dị ka ndị nne ụmụkọta ndị nna mara bete kechi dị ka ndị nne so onye nwa kwesịrị ahụ gị n'ụzọ ị merekwa bụ otu ndị ka ime mere n'igwe onye omenala a sị gị banye omenala omenala banyekwa n'ime gị biko na ihe ọkwa anyị na-apị mkpụrụ dị ya otu ị na-abịa ebe a atụkwara mmadụ ụjọ gịnị na-agọ fisa ọdụ okwu mmadụ onye ta mma mara aga n'igbe onye dibịa asọ ga adị gị na ma ọ ga-eme mgbe omepụ olesa nwere ihe igbu n'obi biko ndị na-esi na-eji iru mmadụ wala onye tere mmadụ ka onye na-ekere gị enwere gasị n'iji ọgwụ betọfa ihe imeta bụ okwu na nji ọgwụ anyị otu anyị na-ebe a ịbatakwa ebe a mgbọ onwe na-eme elekere ya na nọ ebe a na-ete anyị ọ gị mere ime ihe matụbeghị aka ihe na-eme adịghị mma ọkọ dịka ma katara atatụ aka ọma kapịtụ aka ọjọọ biko asị m ndị omenala tata bụ afọ ọ ga-adanye mma na afọ danye mma na nkwọ danye mma na eke danye mma na orie ahịa na jisoro nọ ndị mmadụ na-egede otu anyị na-apụ ochi ka mbido izu otu esi kwuo ya ihe ọbụla anyị kpọsara anyị na-ere anyị debe tebụl were rie nri maka ụmụ anyị ọ ga-ada anyị na mma onye n'akụkụ si afọ ịkpọwara na ị ga-ere nwa ga-ere nke ya ọ mgbe ọsọ nwaanyị fecha ofere atụfu afọ ma ọjọba ụtọ dita bụcha na egwere koki ata na ọnụ ya ichere omenala chọchọ ọ ga-akpọ ikere ya a sị m anya nwa na-acha otu ndị anyị ga-acha mmụọ nọ n'anyanwụ mmụọ nọ megide anyị mmụọ mmanụ anyanwụ megide onye ahụ anyị sịkwa n'otu anyị nọ anyị wakara bụ mgbe a na-ete anyị na-aga ọfọma onye na-agụlụ ka ọwa ọfọma fụma ga-erute gị aka ihe anyị kwuru bụ ihe ga-ada aka Chukwu eluigwe ke ụwa